My people, they say that the Biafra Liberation Army commanders don't finally come outside the talk. You know, say as Ijele just they post. A lot of people come they ask questions. Say, what happen? I be this Biafra Liberation Army commander. They know they see Ijele. I be they know fit talk again. Come see what happen this night. Now so they come outside, the boss outside, the guy boss outside, come talk say he want to send the last message when one talk for TikTok, for everywhere, Facebook, making send the message, go give Ijele, Ikenga, Uruagu, Opikubana, and other people wey he mention for this video. Come hear wetin talk. He said that from now henceforth, he said their own revenge. He go carry heavy, he go carry load come. Say as people no fit caution Ijele, as he tell they do now, say they go start their own. I beg, what are they talk? Say make I play the video, may you watch. But before you watch the video, hear wetin Ijele talk. He said that the gentle the Yahoo send message, say they go in house, go buy everybody where they in house. Ijele come outside, saying go even buy small pikin join. Come watch the video. Things is really going on. Then before I go play the video where they drop this night, now I say I go do am, I go post am, more na see am as it dey hot this night. So watch the video and share, follow this page for more update as it dey happen. So let me even give you people a small story. My mother sent a voice note to Mama alone and said, oh, somebody called. They say, gentle, say you want to come bond and pass, you want to do this. Say, I say, who told you people this thing? Because now the person I go start with first. If gentle want to talk to me, you know where to write me for my page. Or if you want to do something, you go first, they tell me. Like waiting you want to do, I no go do times 20. If they need to bomb the entire mob, use chemical weapon, everything like waiting, I no go do am. Blood guilt, when I want blood guilt, every single person connected to him go buy before in presence, like he go happen. Now me go show him how then they do wickedness. Now me like all of them, I go start from now the kind of family first. You see all those ones where they abroad, those where they South African, where they send them this message. Now them be my target self. Them all their full family, blood, we go paint Igbo land red. If they hear me, blood go flow for Igbo land. You no go even end for Southeast. Lagos, Abuja, whichever, I don't care where you dey, it go reach your family. Like if na pikin where they born 2 days ago, I go buy am. If they hear me, I say 2-day-old pikin, me go buy am. And you go know say na me do am. When a politician, I go have, when I see that in Paramosis, he go work. Good evening, Biafra all over the world. As I get my video also based on I'm not doing no man more FIFA. But I got one couple and human at the man, gathering one blind human at the man. Any diability can make them work if you are him. Any diability can make them one if you are him. But I am not on here room. Nwoke aga egbochi nwa aga egbochi onye ukwu aga egbochi onye nta aga egbochi. Ana m agwa ndị Igbo okwu n'ụbọchị kịta na-asị Ijele, Ikenga, Uruagu, Opikubana, Chief Priest, unu ahụ na ihe na-emenụ n'ala Igbo. Maka na ndị na-asị Igbo because of gịnị na ndị a niile na-anụcha Igbo. Kana ọ na-aka mma gị chiri gbo onye iro gị okwu gị gwa n'okwu na language ọ ga-anụ. Ma ndị niile na-asọpọtụ Ijele, ma ndị niile na-agba okwu, ma ndị niile wetara ego na nwaanyị na-agbazi ugbu na ụmụnne anyị na-atụzi ego si na-abịa ka na-abịa gbaa iwọ. Enweghị gasị na ọ chọga ihe achọga, enweghị gasị na nwa ya furu, enweghị gasị na nwanne ya furu. Ọ ka mgbe Ijele si bịa wọ ka nsogbu ndị a si bịawa na ayawo ndị Hausa, ayawo Fulani, ayawo Iswap, ayawo Biafra freedom. Men on ground, ESN all over the world. Nwoke nụrụ olu nwaanyị nụrụ olu m. Ka unu na-asọpọtụ ya, unu aga ahụ ka eziokwu kwuo. Unu aga eje gwa na ihe ọkọsụ ga problem. Maka na ọ ka anyị mere ka a na-ekwu, maka na asị na nwata akpa ezigbo nkụ, asị na akpara na ajọ ọhịa. Ijele na ha emele unu na-aba aka unu na-ehele ya. Anyị adịghị against. Enwe onye anyị bọdagara.
but ọ ga-ewute m na anyị ga-ebilite for revenge. Nwoke apụtakwuo ihe ọjọọ, nwaanyị apụtakwuo okwu ọjọọ, ifie ga-eri ndị ahụ. Ka a na-eme ya na unu aga agwa na ihe ọkọsụ ga problem maka na agụ nọ n'ụra, ihe nga na-ewe eke. Trouble dey sleep, ihe nga go dey wake up. Onye metụla nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Aga m abata na TikTok again bịa gwa mmadụ okwu, but point of correction, ESN a na-egbu mmadụ, ESN a na-emegide mmadụ, Biafra a na-egbu mmadụ, Biafra a na-emegide mmadụ. First to be do no the pen, na second to be do. Otu udele megee na unu a na-ehele ya. Anyị na-agba ọsọ n'ala Biafra, ha mechakwa ha ala anyị enwe ama our own. Otu udele megee unu akọnshọnụ ha, unu ekwu okwu, unu a na-asọpọta na-amali elu. Echi na unu asị na anyị chụgo unu abịatala ala nnu unu. Echi unu asị na anyị nwamere unu ji achọ ịlọta ala nnu unu, but unu atụchala ego na ya asị ha bịa gbuchi anyị. Ọwụzie na ha bịacha ma ha egbuteli ihe anyị. Unu apụta na soshal midia bịa gwawa ndị mmadụ ihe anyị na-eme unu, otu anyị si arị anụ mmadụ, otu anyị si egbu mmadụ. Ugbu unu udele bịaga na unu aga ajụkwa ha ma ha eriga anụ mmadụ, unu aga ajụga ọwụwụ mmadụ ka ha bịara igbu. Ọ ndị ọjọọ, ọ Fulani herdsmen, ọ ndị amị, ọkwa ha bịara attack. We accept, but ewu n'ilulu m tụrụ na vidio m mere before, agwara m unu na onye ọbụla ndị iro shiri na ọha nwaga na-adakpu, but unu buru n'obi na ihe ndị udele ga-eme, the repercussion ga-abịa. And nwoke ọbụla ga-asị na ESM mere o ji ọlọta ha ụlọ ya, Biafra mere o ji ọlọta ha ụlọ ya, ifie ga-eri ya. Elu ala gerekwa olu m, mmụọ na mmadụ gere olu m, nwoke gere olu m, mmadụ gere olu m. Ijele ihe ndị na-eme, ewu ha amị, ewu police, ewu air force, ewu security, ha ga-ahụkwa ya na but ha bịa ha ajụ anyị sị nwaanyị anyị ji ebu ebe anya wa na ewu police. Udele Ijele awụghị amị, ọwụhụ police. Udele awụghị amị, ọwụhụ police. Ọwụhụ civil defense, ka o ji awụ air force, ka o ji awụ joint force. Enweghị ihe ọwụ, but ọ na-ebu ebe na-eji na-agwa na ihe ndị ọ na-eme unu a na-ehele ya. Ị n'obodo oyibo, ị n'ala Igbo, ị nọ Lagos, ị na Abuja, ebe ọbụla ị nọ, ya tụ dik, ya tụgharị, ọwụ onye Igbo ga-aghọta ihe m kwuru. Mgbe mmiri na-ama ohu ka ọ na-ama onye kpịa. Ọchụ nwa ọkọ nwa ada, nwa ọkọ nwa ọsọ. Anyị nọ n'onwe anyị, anyị achọga nwoke, anyị achọga nwaanyị, anyị achọga onye ukwu na-abịa na-ajụ anyị. Moto ndị mmadụ efugekwa, but na-awa ọchịkwa na ụwa ha bịara na ha ga-abịa kidnap wa mmadụ, zuwe moto mmadụ ka ha nwee ike mebie aha Biafra. Ifie ga-eri ha, ha ga-apụta chi Udele ga-eli ije a ịbịara na nke a gị mara na ụmụchukwu na disaster eji eji obi anụgo ọra, ị ga-ala ije ha na nke a. But ndị ahụ niile na-asọpọtụ gị atọla ha ego dị ho ọsụ ọlụ, atọla ego ka emegide ụmụchukwu. But advice m tinye unu na unu ga-alakwa ụmụchukwu anọrọ, but unu emegekwara ka enye ọda na ihe ndị unu na-eme anyị, maka na anwa anya ọda problem ga-adị n'ala Imo steeti. Imo steeti jụrụ oyi. Hope gọvanọ of Imo steeti ga-asị na ịhụgaghị ya. Emugbu na-aga esi na aka ga-adị ha na ịdị ha awe, ịdịkwa awe na ihe ndị Ijele na-eme, because ọ bụrụ na ịdị ha awe ị ga-akọnshọn ha. Big men, professional, barristers, commissioners, unu ahụga ihe Ijele mere. Ọ mgbe ESM, Biafra freedom, Biafra squad ga-eme ka ha ka unu ga-ahụ ifie ga-ericha unu n'otu n'otu. Otu unu hụrụ eziokwu na-agba nkịtị, ndị na-ekwesịghị ikwu ekwuweli ya, unu atagizili Udele. The only thing chere gwa ndị mmadụ na unu atagizili Udele. Udele enweghị ihe ọwụ to us. As far as na president of Nigeria jiri hụ Maazị Nnamdi Kanu asị mba, Udele iwe shit to Biafra land. Wopụnụ friends, wopụnụ family people. Udele iwe shit. Enwekwa onye chụga mma gị, enweghị chụga parents gị, enweghị chụga ụmụnne gị. But I bịa for our own na unu eje chụwa nne na nna anyị, chụwa ụmụnne anyị, ife ga-ericha unu. Buru ya n'obi na ihe echenjiela, ọwụzi otu unu si chee ka o si dị. Ihe unu ọbụla unu mere na revenge a ga na-eme, anyị ga na-achụzi for revenge.
nwoke nụrụ olu m, nwaanyị nụrụ olu m. First to be do no the pen, na second to be do. Udele n'ọnụ a bụ ụzọ emege. Ewu ha army, ewu police, ewu civil defense, ewu air force, enweghị force ewu na Nigeria. But ibu ebe ha agba nkịtị. Ihe ha ga-abịa ijuzi iwu ESN ele ndị biri unu ebe. Ọkụ ga-agbawa onye ọbụla na-ajụ ndị ESM onye biri ihe ebe. Ọkụ ga-agbawa onye ọbụla ga-ajụ Biafra Revelation Army onye biri ihe ebe. Ọkụ ga-agbawu ha. Ọnwụ ike ga-egbu ha. Ndị anyị ga-adakwasị ha. As far as Biafra is concerned, we go nowhere. Biafra we stand. Maazị Nnamdi Kanu, I will never disappoint. It's better na m nwụrụ na Biafra than na ịnwụ na Nigeria. And aga m anwụkwanụ. I will never kpai. But ihe m na-agwa unu, ndị a niile na-akpọ Obi Kubana, Chief Priest Udele, nke ọbụla nụ ha na-ekwu aha Biafra, minus ọnya n'ọnụ unu. Ndị a na-ahụkwana ihe ndị niile Udele na-eme na-post na social media, unu aga kọment, unu a na-ehele ya. Buru unu n'obi mgbe ụmụ Chukwu ga-emewe, mgbe ndị mmụọ ozi ga-abịa ọgụ, onye ọbụla ga-ebilite ikwu okwu ọjọọ n'isi ụmụ Chukwu, ifie ga-eri ha, ọkụ mmụọ nsọ ga-agba ha, ọnwụ ike ga-atụ ha, enweghị nwa enweghị ego ga-atụ ha. Ụta Chukwu ka ọ ga-echa dị na Chukwu ka abịa. Ndị a ga-atụ ha, enweghị di ga-atụ ha, enweghị nwa ga-atụ ha, enweghị ihe ọma na ndụ ga-atụ ha. Ihe ike ga na-adakwasị ha. Anyị ga na-eje n'ihu n'ihu. Nwoke a ga-astọp ya, nwaanyị a ga-astọp ya, onye ukwu a ga-astọp ya, onye nta a ga-astọp ya. Ụmụ Chukwu ga na-aga n'ihu. Ọnwa disaster. Mmadụ akọla m, mmadụ enwe nke ịkọ m. Naanị Chineke nna ma ihe njipụta ụwa. Mpụta ka mmegide nwoke ifegharị m, mpụta ka mmegide nwaanyị ifegharị m. Mana ahụ na-apụta m ka mmegide onye ọbụla na ọhịa dị mma ka m na-eme. Ọ ga-agajiri m n'eke, gajiri m n'orie, gajiri m n'afọ, gajiri m na nkwọ, gajiri ndị ọbụla ji ofe obi otu m si ji ofe obi na-arụ ụra, ka ọ gajiri ya, gajirikwe ndị ọbụla na-ahụ Biafra n'anya. Maka na otu Udele ha na-eme ka ha enwere ndị na-asọpọtụ ha. Ọwụzi nwoke pụta ka ọ sọpọtụ Biafra, unu eje chụgharịwa ya na ezinụlọ ya. Ife ga-ericha unu n'otu n'otu. Ọ ga-eri unu n'eke, ọ ga-eri unu n'orie, ọ ga-eri unu n'afọ, ọ ga-eri unu na nkwọ, na Chukwu ka abịa m ọfọ. Nya first and last unu ga-ahụ m na TikTok until meme ihe wuche obi m. My people, una don hear am o. As the take talk am, abeg make you drop your own opinion and share this video as e dey read.